unu ahụgo ka o si ada ọhịa ekwuru bụ ihe a na-eme ọ na-agbụdo bụ ihe anyị nọ Omenike bụ ihe a. Omenike. Na-ekwe ka a na-ahụgo. Yes. Yes. Okay. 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 Yeah, man. Yeah, man. Okay. Yes. Yes. Okay. Oleme Ojawabo ebe ka ọ na-aha ọkwa nwere achara atielu ebe ka ọ na-eje na-egwa ya ebe isi esola Amokwe TV Agbodo by no very soon na ya by Amokwe station. Hey! Yeah! Yeah! Osetie! Oye ekwuluba na-eme! Yeah! Yeah! Oh! Demenu! Taa ka ha bidoro ọjụ ahụ nke ha okeke mana ha shiri ha ji waya na-eme maka na igwe ha ka wụchara awụ ị na-eshe vidiyo na-aga viral ọkụkụ Agbodo uti na-ewe anyị hello hi I can't believe it. Omenani ndị ga-adịrị ha ihe anyị na-emebi ịkwalite omenani ọhịa anyị na-eme anyị na-akwalite omenani ka ọ na-aga n'ihu ịhụrụ ka o si ha eyi dibia unu ahụrụ ya oke mmanwụ Omenike Omenike dị egwu ọkwa ohu ka ebe a si wee chie ị ga-ahụ dị legend na ndị otu ya ọhawa